Ndị be anyị na-ege ntị na ndị na-ekiri anyị n'ihe onyonyo. Afa m bụ Ada Emecheta, isi m na Judgment and Transparency Ministry wee bịa. Mana enwere ozi dị mkpa otegokwa ezibere ya bụ ozi, mana ndị be anyị aghọtabere ya. Ndị be anyị anụbekwanụ maka ozi a na-ekwu ọbaberefa ime. And ozi a dị mkpa Chineke wetara wee nye anyị, ọ bụrụ vision ọ butere anyị na the great ministry, ọ bụrụ ozi banyere Biafra actualization. Ya ka anyị chọrọ ka anyị kọwakwara unu ọzọ. Otego a kọwara ya mana ọtụtụ aghọtabeghị ya. Ya ka anyị jikwa wee chigatakwa ọzọ, maka na ọ bụrụ na eme ngwa ngwa emeghara ọdachi. Ọkwa maka Biafra ka anyị kọwapụtara unu, ka anyị nwee ike wee banye n'ime ọgbụgba ndụ a ka nsogbu anyị wee na. Kedu ife anyị bịara ịgwa unu maka Biafra, nnwere onwe anyị nke ga-esite n'aka ndị Igbo na ndị tribes ndị ọzọ, maka ọ bụghị sọ ndị Igbo, ọ bụghị sọ fa bụ Biafra. Enwere tribes ga-join kwa, na ndị niile kwenyere na the truth, ha acha niile ga-abụ Biafra, ndị Chukwu ga-eji wee jee ozi at this last day. Maka ya ka anyị chọrọ ka anyị kọwapụtara unu, maka na ọtụtụ ndị be anyị ekweteghị, ha na-asị gịnị bụ Biafra. Biafra bụkwa mandate of God na ọ ga-enye anyị this new nation, ka anyị wee nwee ike wee kwado ndị a ga-eji wee jee zọpụtakwa the whole nations of the world. And gị onwe gị ikwete na ịbụ onye Biafra, ịbanye n'ime ọgbụgba ndụ, Chukwu wee were gị wee lụba ọlụ, zụba gị, sachaba anyị, maka na ọ sị na Biafra ga-abụ a holy nation. Ọ gaghị enwe ngwara ngwara. So n'ihe niile anyị na-eme na-agbago na-agbada, ọ bụghịkwa ihe Chukwu kwuru. Ọ sị na this new nation Biafra ga-abụ a holy nation, and na ndị ga-abata n'ime ya kpọrọ onwe ha ndị Biafra ga-abụkwa ndị ga-adị holy, acceptable unto God. Chukwu wee were anyị wee jee chịkọta ndị mba ọzọ. Anyị na-anya n'eziokwu, ndị wetara anyị ụka Christianity ma maazị ha na-akụgharịzi bandị azụ, mana Chukwu ekwugo ya destiny anya. Ọ bụrụ na the will of God and the heart of God, n'oge eji ndị a kpọrọ Biafra wee jee restore kwa the truth, wee jee restore kwa ndị ahụ wetara anyị ozi na maazị ha na-akọ, akpọchigha ha back to God, ka ha wee mara ihe Chukwu na-ekwu wee nweta nzọpụta. Ọ bụrụ na anyị na-anya na Baịbụl dịka akwụkwọ nsọ kwuru ya, dịka anyị kpọrọ ya Biafra, mana akwụkwọ nsọ malitere kọwara anyị ka o si wee pụta. Chukwu wee kpọọ ya Biafra n'ọnụ nke ndị Igbo ga-aghọta. Mana anyị gaa n'akwụkwọ nsọ, anyị jee na Genesis 46, ebe ahụ anyị ga-afụ ya na ihe God kpọrọ ya ebe ahụ bụ Gad, mkpụrụ Gad, agbụrụ Gad. And agbụrụ Gad ahụ si na agbụrụ Abraham wee gagide wee lute na agbụrụ Gad. And agbụrụ Gad nwekwara ụmụ ndị ọzọ. Ịbịa n'ala Igbo, ndị si na agbụrụ Gad ha buru ibu, mana ọ bụghị ihe ahụ ka anyị chọrọ, ọ bụghị ebe anyị ga-akọwa kịta. Na ka anyị gwa unu mkpa ọ dị na Biafra nation bụkwa God's mandate. Ọ bụghịkwa mmadụ kwuru ya, maka ọtụtụ na-agbaghakwa, ọtụtụ ndị ọchịchị na-agbaghakwa sị na-achọghịkwa ịnụ maka Biafra, a na-akwafu ọtụtụ ọbara because of Biafra. Mana Biafra bụ God's mandate. God wee sị na by his mighty hand, by his mighty power, ka ọ ga-eji wee deliver anyị, wee nye anyị this nation, new nation Biafra. Ọ bụghị n'ike mmadụ, ọ bụrụ by struggling ndị mmadụ, ọ bụkwanụ by war, nke ụfọdụ chere na ọ bụ ọgụ ka eje nụọ ka agba egbe. Ọtụtụ kwa nwana gbasara njem Biafra, mana anyị na-eme ka unu ghọta, ọ bụghị ihe anyị ga-eji aka anyị ma anụ ọgụ ma ọ bụ ikwuo maka ya egbuo gị. Ọ gaghị stop God ime ihe ahụ o kwuru ọ ga-eme na mba akpọrọ New Nation Biafra, ka ọ ga-eji wee chịkọta the whole nations of the world for the last time before ọbịbịa nke Chineke. Gịnị ka anyị na-akọwara gị, gị onye na-ege ntị?
biko ihe a nwere ike bụrụ ozi ikpeazụ ị ga-anụ banyere Biafra. Ọ bụrụ na ị so agba mgba, biko agbazina. This is the will and the mandate of God and the vision God butere wee nye this ministry. Dịka m kọwara gị ebe anyị si, God wetara ya as a vision unto us. Wesa anyị gazie na mba ndị Igbo niile, ebe ọbụla a na-asụ asụsụ Igbo, ma ndị niile kwenye na fa nọ na Biafra, na ndị mba ụwa ọzọ, ka ndị mba ụwa wee mara na Biafra abụrụkwa mmadụ, ọ bụrụkwa by our own strength ka anyị chọrọ inweta, na Chukwu kwuru na ya ga-eme ya. And Chukwu kwuo okwu, mmadụ agaghị astọpụ ya. Ihe a Chukwu kwuru otu ahụ ka ọ ga-adị. Kama ihe ọ ga-eme bụ na anyị delay ebe ige ntị n'ihe Chukwu kwuru, ọ gaghị abịa na mmezu ọsịsọ. Mana we cannot stop the hand of God. Maka na okwugo na ọ ga-enye anyị Biafra. By his own mighty hand ka anyị ga-enweta Biafra. So na ọ bụrụ na ọgụ, ọ bụrụ na mgba, ọ bụrụ na ịnụ onye na-ekwu maka Biafra igbuo ya, ndị egburu egbu eshedigo blood, ndị nagoro nu because na fa kwenyere na Biafra. Though na fa na-eme ya, mana fa aghọtara ife bụ the mind of God. Egbuo ndị egburu egbu, ọ stọpụrụkwa God na ama nwezi Biafra. God ka na-ekwukwa wee luo tata mụ na gị nọ, wesa anyị ga-eje ekwubekwa ife anyanwa na-ekwu na the more anyị gbara nkịtị na ife ga na-emebi. Watch out what is happening in this nation. Ọkwa maka na anyị aghọtabeghị okwu Chukwu na-akpọ this new nation oge ji wee deliver other nations, deliver this nation akpọrọ Nigeria. Mana ọ bụrụ na ajụ na-eseti aka Chineke ka o too ogologo, anyị ga-anọ na ntaramahụhụ ya. We remain into this bondage until na ya ekwete, and na ihe ike ga na-eme anyị. Ịwọcha enwe ihe akpọ heavy judgment, and aka nwere nke ka na-abịakwa n'ụzọ. Ka ihe butere judgment, iwe Chineke butere judgment anyị nọ na ya n'oge a. Agụ wee na-egbu ndị mmadụ, a na-ebe agbago agbada, a na-protest because na anyị jụrụ ime ihe Chukwu chọrọ. And ihe ahụ Chukwu chọrọ abụ ihe ọzọ bụ ka erelizieli ya ihe a kpọrọ this nation Biafra. Ka ebu n'obi Chineke ka ha na wee jefee Chukwu dịka Chukwu si wee chọọ ya. Ka ha na ka Chineke jiri aka ya wee kwado ha, wee zụọ ha ọzụzụ dịka ndị agha, dịka Bible kpọ ha troop. Enwe reason Chukwu ji wee sị na the Biafrans na ha bụ troop, ụmụ God. Ka ife ji sị na fa bụ troop. Ebe ọbụla onye Igbo batara, a na-ama na onye Igbo nọ ya. Ebe ọbụla onye Igbo anọrọ, ịpụta ịgba na ama na ezi agaghị. Ka ihe bụ troop ndị na-eje agha, ndị na-ekwechiri na a na-anwụ anwụ sị nwa. Iwu ọcha Igbos, you will see. Ihe abụ the character of Igbo, igosi na enwere mandate God nwere for Igbos. Wee kpọọ ha Biafra. Ka ife bụzi na ama ekwe ka ndị Igbo wee kwakọwa wee jee kwado ihe Chineke debere ha, wee were ha wee jee zọpụta ndị ọzọ na-ata ahụhụ. Ụmụnne m, ọ bụkwara na anyị mee ọsịsọ ọ ga-akara anyị mma, mana anyị kpochie ntị na anyị agaghị aghọta okwu Chineke na-akpọ maka irelease ndị Biafra ga-actualize this new nation. Chetakwa na ọ sịrị ọ bụrụ na ndị niile akpọrọ onwe ha ụmụ Biafra ga-ekwenyere Chineke, lachighata azụ na ọgbụgba ndụ ha na Chukwu, n'oge eji ha wee mekwa ihe ike dịka ọ kpọrọ ha troop, iji ha wee zọpụta ndị mba ọzọ, iji ha wee mee ihe dị iche iche. All these technologies anyị na-anụ here and there, ọ dịkwa anyị n'aka. Mana ihe Chukwu na-ele anya bụ ka anyị lachighatagodo, ka anyị kwetere ya ka o wee nwee ike bilie. Mana ọ bụrụ na anyị ekweghị, we will continue under this bondage, and ọ ka na-abịa n'iru. Ka anyị jisie ike chịkọọ onwe anyị, biko ebe ọbụla ị nọ, mara amara n'ụbọchị taa na ọ bụrụ na ị kweteghị, kwete na today na God si na Biafra nation bụ his own mandate, na mmadụ ọbụla na-eku ume agaghị akwụsị ya. Mmadụ ọbụla na-eku ume agaghị stop what God has proposed for this land. He actualized this new nation. Ka anyị jisi ike ghọta ya ka o wee dịrị anyị na mma. Iwọcha na afụfụ anyị na-atọ dịzi too much. Onwe onye amara ife na-aga n'obodo a. Ọ sị na agụụ ka na-abịakwa, na ọ bụrụ na anyị ga-akpọchi ntị, anyị ga-continue na-ata ahụhụ until na ya ekwere na the God of heaven shall reign and rule in the land of Biafra. Ijikwa ndị oge ji wee kwara ngwa ọrụ wee baa into other nations of the world. Mgbe ha ka anyị ga-enwere onwe anyị.
Mgbe anyị ga-ala n'ịta afụfụ niile ahụ obie onye ọbụla nwerezie aṅụrị wee mara na Chineke nke Abraham nke kwere anyị nkwa nzọpụta nke kwere anyị nkwa freedom na ọ ga-enye anyị ya bụ freedom and na ọ na-emezi okwu ọnụ ya. Kedu ife jizi anyị nweta Biafra? Ọkwa mụ na gị ka ọ dị n'aka maka na anyị ekwetara n'alụ Chukwu. Ọ bụrụ na anyị kwete, Chineke ga-eme ya. Ma kwara ọzọ, Chukwu agaghịkwa ebudata this holy nation akpọ Biafra ewunye ya n'elu occultic nation, ewukwasị ya n'arụsị ịkpọ isi ala nye ihe aka mere. God is a holy God and God can never compromise his words. Chukwu agaghị ebute Biafra tinye na ana rụrụ arụ ebe anyị na-akpụ isi ala enye arụsị. Ọtụtụ n'ime anyị na-akpụzi isi na onye na-chiga back to their old father's way of life. Ha mara na mistake ka ha na-eme na ọ bụrụ ihe Chukwu na-ekwu. Ụfọdụ chee na ụzọ ahụ ka anyị ga-esi nweta this new nation. Ịbakwa n'ụlọ nsọ the churches still the same problem. Ndị ọbụla na-agbazi na wing nke ha. Kedu ebe love nọ ga-agbadata na the new nation ka e wee nwee ike jikọ aka ka e nwee ihe a kpọrọ concrete Biafra nation, a holy nation. Churches mere nke ha na-aga. Onye akpara nke ọ na-aga side, onye akpara nke ọzọ na-aga side ya. But the main thing Chukwu chọrọ n'aka anyị nwere ebe afọrọ ya. Ka anyị ga-enụ ntị bikonu ụmụnne m. Ka anyị gbanụ ọsọ mmiri a tupu ozobe nke ka nke. Mmiri amalitegokwa zobe. Maka judgment agbadatago. Dịka m kọwara unu na this hunger aka ga-enwekwa more of it. Ọ ka bụ mmalite Chukwu na-eme ọ na-ele anyị anya ka ọ maa na anyị ga-alachiga azụ. Mana ọ bụrụ na anyị ekweghị wee lachiga azụ ka o wee actualize that this new nation ọ ga-eji wee chịkọta alaeze ya n'elu ụwa, ọ ga-enyekwa anyị nsogbu. Anyị agaghịkwa ama ebe anyị ga-agbalụ ya bụ ọsọ. Ọ gaghịkwa ebi ebi. Mana Chineke bụkwa onye obi ebere. Wee sị anyị gakwa jee tibe mkpu kọbawara ndị mmadụ karịsịa ndị Igbo na other tribes believe na fa bụkwa Biafrans. Ka fa ghọta ihe Chukwu na-ekwu na ọ bụkwa by manpower, not by God's mandate and by his mighty hand ka a ga-eji wee nye anyị Biafra. Mana ọkwa ndị dị nsọ anyị ga-ejikọ onwe anyị lachigata ya ọnụ Chineke mgbaghara mmehie wee nwee new nation na sanitize anụ the Biafra land, ekpochasị anụ mmetọ niile, abominations niile emegoro n'ala before mmụọ nsọ Chukwu wee gbadata wee were ọnọdụ wee kwubesi okwu. Ndị ọchịchị chekwa anọ ihe egwuregwu ma ha amaghị na iwe Chineke agbadatago maka na Chukwu sịrị na ya ga-edilukwa with ndị isi anyị, all these politicians, ndị niile nọ na their offices wee chee na fa nọdụgo ebe a na fa bụzi God, ndị ọzọ na-ata afụfụ. Listen, let me tell you, God kwuru na ọzọ ga-abịa, that he's going to hit all of you that are in the office na-emesi up. Chee na Chineke adaghị afụ. Ọtụtụ n'ime unu bụ ndị jụrụnụ na fa agaghị anụ ka akpọrọ Biafra. Ọkwa Chukwu ka ị na-agba mgbe ọ bụghịkwa mmadụ. Ọ kakwa mma na ikpebi n'ime obi gị. Ọ bụrụ na ị chọghị serve God, allow those that want to serve their God ka ha mee ihe Chukwu kwuru. Anyị ga-enweta obi ebere n'aka Chineke ka ọnwụ a na-anwụ na Biafra land benata. Because na ịrapụ Biafra ekere ha n'agbụ, ọ bụ na ajụ na ama arapụ Biafrans, ọ ga-emetụ anya, metụ imi, metụ onye ọbụla as far as ị nọkwa n'ala. Maka na Chukwu zọpụta everybody. Bikonu ka anyị jisie ike gee ntị n'okwu a. Ọ bụrụ na ị na-agba mgba against Biafra actualization, biko agbazina, maka Chukwu kwa ọ bụrụ mmadụ. Ndị try ka fa mee ya n'ike aka ha nwere onye succeed. Maka gịnị? Is God's mandate. When onye nwa ga-eme ya. Ihe ọ na-ene anya bụ ka anyị kwudoro ya. Ka anyị kwudoro ya, ka anyị kwere ihe o kwuru, ka anyị na-achịkọta azụ yọọ maka mgbaghara mmehie. Ka o wee nwee ike wee jirizie aka ya bata, wee nwee ike nye anyị this new nation, ala nsọ, ebe ndị nsọ ga-ebi, ebe ndị nsọ ga-akwado onwe ha ije zọpụtanụ ndị na-ala n'iyi. Ndị mba ọzọ anamaazị maka Chukwu kere eluigwe n'ụwa. Ọkwa ndị Biafra ka Chukwu ga-eji kwado ha dịka ndị army, the last days army, they are the Biafrans. Biko na ụmụnne m, ebe ọ bụla ị nọ wee nụ onu a, biko tinye ya n'ọlụ. Gwa mbọ mee ka nwanne gị mara, karịsịa ka ha ghọta na Biafra na-abụrụ mmadụ na-ekwu maka ya.
na Biafra bụ n'aka Chineke ka ọ na-ekwu anara mmadụ ọbụla ekere agaghị akwụsị Biafra. A sịkwarị na egwusicha ihe niile bụ ndị Igbo because na ha na-eti Biafra, God will raise the generation a ga-akpọkwa Biafra ka ọ ghara ịdịrị anyị otu ahụ. Biko gwa nwanne gị ebe ọbụla ịnụrụ onu a, zie ozi a ka onye ọbụla nụ na Chineke na-akpọ oku for actualization of this new nation, a holy land, ebe Chineke ga-ebi, ebe ọ ga-ebudata alaeze ya for the last time n'ụwa wee nwee ike chịkọtazie mba ụwa niile. Biko gbasa ozi a, mee ka olu nwanne gị ntị, mee ka olu onye ọbụla nọ close to you ntị. Kọwara ha dịka ị nụrụ na Biafra bụrụ mmadụ, ọ bụkwa mmadụ na-ekwu maka ya, na Biafra bụrụkwa mgba mmadụ ga-agba, maka onye na-agba mgba maka Biafra bụ God ka ọ na-agba mgba. Ka o wee dịrị anyị niile mma, ka udo Chineke chịa dịka ị nụrụ onu a, buru ya wee gasaa, zie ndị ozi, zie ndị agbata obi gị ka ha mara ihe Chukwu na-ekwu maka new nation akpọ Biafra. Ka udo Chineke wee lachighata azụ, ka ataramahụhụ a wee lessons ya nụ. Biko na ụmụnne m, nke a bụ arịrịọ ka anyị na-arịọkwa o, ma na-etikwa ya dịka mkpu, maka na mgbe ọ ga-ada ọ ga-emetụ onye ọbụla, mana Chukwu ga-enyere anyị aka dịka ị ga-anụ ozi a, na mmụọ Chukwu ga-enyere anyị aka ka anyị megharịa arụ, ka anyị bilie, ka anyị gbudebe oge, ka anyị wee nwere onwe anyị. Nara ekene dịka ige ntị n'aha Jizọs.